Nekwanụ nwoke tụbalụ nwa ya na afa bi n'ụlọ ime nke bụ na nwunye nwoke achọpụtagokwa na ya bụ nwatakịrị dị ime na ọ na-aba anakpụsi ụra n'abalị. Di ya ewere ya bụ nwatakịrị na-agbari missionary journey one for the road wee na-etinye bụ nwatakịrị anyị ka akwụna nke bụ na afọ ime achakwana. Nwaanyị anụnwa na di ya wee kpaa nkịta ka faje wepụ nwatakịrị anụnwa nwa obu n'afọ. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka nye bụ akụkọ si wee mee. Dịka emee ka ndị mmadụ mata na afa nke nwoke anụnwa bụ Clement Frank na ọ dịkwanụ 42 years na nwunye na afa ya bụkwanụ Mary Frank na ọ dịkwanụ 38 years na fabi n'ebe a na-akpọ Ojimgbo nke dịkwanụ na Lagos steeti. Na ya bụ nwatakịrị fa na fabi n'ụlọ na ọ dịkwanụ 17 years na nwoke ọnụ na-afụ ebe a nọkọta ya bụ nwatakịrị fa na fabi n'ụlọ na ife nwoke a na-eme ebu nwunye ya pụọ jebe afịa ka o jee zụta ife fa ya eji wee ri nri. Nwoke anụ wee jide ya bụ nwatakịrị fabi n'ụlọ wee na-eti anyị ka akwụna na-agba ya missionary journey bendan select jiri nwatakịrị wee na-adala ada nkwụ nke bụ na nwunye ya na ya bi n'ụlọ amakwana na ya bụ nwoke na-akpọwarị nwa fa na fa bi n'ụlọ. Ya bụ nwatakịrị dịkwanụ 17 years o si ọkwanụ ka ọ gwa madan na di ya na-ararị ya na di ya eji agbari one for the road na ọ bụrụ na o jebe afịa. Ya bụ nwatakịrị dị 17 years mechie ọnụ maka ama na onye dị 17 years abụrụzikwa na ụmụazị na ọgbọ ya n'ugwu Awụsa ama m ụmụ onefa ji ọgbọ ya ụfọdụ n'ala Igbo ejidego ụmụ na-abụrị nwa ka nwatakịrị dị 17 years abụrụzikwa ụmụazị nke ntu agha a na-eche. Ya bụ nwatakịrị mechie ọnụ ya na madan na-azọzi amụ ọga ya azọ. Ọkwụ dị ndị a ka ọ ya bụ nwaanyị nwe unu tie ife ọganya na ya bi n'ụlọ ababa mba na-atị anya etizi na ya bụ nwatakịrị ife. Nwaanyị a na-echekwa n'ọsọsọ ịfụnanya ọya mana onye ya na ya na-azụ amụ di ya azọ maọbụ madan ti anya kolo akpa ya ka ọ pụọ ọ ga-ekwechirisi na onwe ha ebe ọ na-eje ka fazuo onye bụ nwatakịrị na-achụpụ ya kịta ebee ka ọ ya nọ. Nwaanyị aya ama na onye di eji wee na-adara ada nkwụ na o jegherisi ya bata n'abalị wee na-akọwa n'ọkwanya ka ọ galagide wee lagide. Ya bụ nwatakịrị wee dị ime nke bụ na obidozi wee yaba ahụ ọ ya pụọ ya ahụ ebujecha ya ụlọ ọgwụ gotacha ụmụ ọgwụ kemisti anụnwa nyecha ya. Nwatakịrị aka na-ayakwari ahụ ọ na-aya n'ọkwa ya ka nwunye nwoke anụnwa sị na mba na nke a karịa na ka ọ kpọrọzie ya jebe ụlọ ọgwụ na nke a abụrụzikwa nke ọgwụ ngota. Ya bụ nwatakịrị ọ kpọtara anwụ na-ahụkwana ya n'ụlọ be ya n'ọkwa ya ka ọ kpụ ya wee ruo n'ụlọ ọgwụ wee nene nwatakịrị ahụ wee nenecha ndị ụlọ ọgwụ wee na-agwa nwaanyị na ya bụ nwatakịrị edokwa ime nwaanyị wee tie wee na-ajụ ya bụ nwatakịrị onye tụbara ya ime. O wee nọrọ ebe ahụ wee gwa madan n'okwu di ya bụ Clement tụbara ya ime atụ nwaanyị nọrọ ebe ahụ bụ aka n'isi wee na-eti na ya nwoke ati wee je wee na-aha unu anachi ịgwa nna ya bụ nwatakịrị dị 17 years nọ na ọmahụ na ọdị ime. Ọ ma na ọdị ime di nwaanyị anụnwa mana ya bụ nwatakịrị dị ime kama na fa na-eme eluchirichi ike ọ pụọ na-egote ofe ife na-enye ya ka ọnwa ka a ghara ịma na ya bụ afọ ime ya pụta. Ọnya ka nwaanyị na-arụ wee jide di ya wee si ya so na ọ tụbara nwa ya na afa na-abụbi n'ụlọ ime so na otu niile ọ na-enye ya ọ na-agbasara ya everyday ma abalị ọbụla ọ lachaa ya na o zughị ọrịa o jekwa na-ala nwa ya na fa na-abụbi n'ụlọ na o nwere mbọsị ọ gwara ya anya gbasara ya ọkpa ọjụ na ọ ya gbasara ya o ji wee jiri nwa ya na fa na-abụbi n'ụlọ. Ọ kpọtalụ ka o nyere ya aka nwa ọ kpọtalụ na-ejeri ozi na-enedori ya anya n'ụlọ ka anya bụ di ejidezi wee na-abọwarị wee na-etiwarị nke bụ na nwatakịrị hapụziri ọrụ ife ọ bịara ịlụ o wee bụrụzi na-edozi ọga anya bụzi ife ọ bịara o wee bụrụ ide echekwaba amụ ọga bụ ife ọ bịara ịda aṅụ ọga amụ abalị ọbụla ọ gbatala ọgọ ọkpọ gaa na-abọwarị na-atara efere. Nwatakịrị hapụzie nri agwa anya bịa tie na ụlọ agwa anya bịa zaa ọbụla amụ ọga ka ọ na-enedozikwa anya o nwezikwara onye bụ ụmụazị na nke ikpeazụ ahụ. N'ọkwa ya ka nwaanyị nọzi wee na-abalụ di ya mba di ya wee na-ayị ya na ya kwudebe ka ntị na-abụ ghara ịnụ ya ka ndị nebo ghara ịnụkwana ya na ya butuo ka a tụọ alụ marụkwana ka a ya esikwanụ wee wepụkwana ya bụ afọ ime ka ya bụ nwatakịrị ghara ịmụkwana ya bụ nwa amụ. Nwaanyị wee kweta maka na nwaanyị achọkwana ka akpọbatara ya third party n'ụlọ bie maka na nwaanyị achọghọ ka ya na mmadụ na-echi akwa na-amụ di ya mana ya bụ amụ ya na ya na-echi ya bie nọ na nwaanyị achọghọ ka onye ọzọ mụgharị di ya nwa ọ ya bụrụ mgbe a ya eke ife nwoke nwere ka a ghara ịda azọ prọpati nwoke mmadụ azọ. Onye ka di na nwunye atụchara alụ wee kpọrọ nwatakịrị anụnwa wee jebe na St. James Hospital nke dịkwanụ n'ogbe ebe ahụ fabi n'ọkwa ya ka eruru wee fụcha onye fafụrụ fama na dọkịta ka fafụkwanụ ka ọ nọọsụ. Onye ahụ wee kpokọrọ ọgwụ wee kpuo ife wee sịfa na nwatakịrị anụnwa na-aṅụkwana ya bụ ọgwụ. Nwatakịrị wee nata wee na-aṅụkwana ọgwụ a gwara ya na-aṅụ dịka esi wee nyekwana ya instrọkshọn ka ọ na-aṅụkwana ya bụ ọgwụ nwa na-ahapụzie ya bụ nwa o ya eje wepụ wee jezie lụba ife ọzọ wee na-enye nwatakịrị mmadụ nsogbu n'ahụ
nke bụ na nya bụ afọ ime pụrụ kama na ọ pụchahụ nya bụ ife nọkata ọ na-eme ka onye ime na-eme ọnọkata ọ na-egbu ya ajụ ọnọkata ọ na-eme ka onye na-achọ ịnwụ anwụ n'ọkwa ife a ka ọgwụ a nọzi wee na-enye nwatakịrị anụnwa nsogbu na nke bụzikwanụ na ụjọ na-atụ ya bụ nwatakịrị na o nwere ike ịnwụ o wee gbakwuru ndị nebọfa wee sị ka ọ gwakwafa ife na-eme ya adịka ama ọ na-akpuo wee nwụrụkwanụ na fanekwa ife mere ya na orikwuru nri ọga nke bụ na ya bụ ife gbadozikwara ya na akpịrị ọga na madan wee kpọrọ ya wee jee ebe ejere iwepụ nwa wee na-akọwa na mbosi di na nwunye akpọkwana ya wee jee n'ụlọ ọgwụ bụ na Mee 6, 2025 nke bụ na ka ọ gwachaziri ya ndị ogbe n'okwu ndị ogbe bụzi ife jekpọ ndị polisi aka na abụ wee ghọọ di na nwunye unu na-afụ ebe otu aka dịka fasi wee ji iwepụ ya bụ nwatakịrị nwa andịka ya bụ nwatakịrị si wee chọ ịtụnye ndụ ya na ya bụ afọ ime nke ọga bi n'ụlọ tụbara ya ụnụ afụgonu na ọga abụ mkpi na-agbara ọha ewu enye ndị ebe enye ndị ebe a o nwere onye nọ na kọmentị wee na-asị na si jụọ nwaanyị na o nwere staịlụ di ya na daana ya ọha enye di ya kpatalụ di ya ji wee jekwuruzie anya bụ nwa bọyị ya na fabi n'ụlọ n'ahịa nya bụ staịlụ nwatakịrị bọgherie ọga wee na-akpọwarị na ọ bụkwa na anụ di nwekwa nke di ugwara ụnọ nke ọ na-ala ike na gụnyekwa ya na ọ bụkwa na inye ihe na-ekpọbatakwara nwa bọyị nwaanyị n'ụlọ na di nwekwa ike iji di ya na-etiwarị ọbọkwa ụmụ nwoke niile na-enwekwara ndị ekwensu bara na-amụfa ya bụ ebe ọbụla fa fụrụ fa atụwe oche ọzọ ịma na ya bụ nwatakịrị obuo ya onye ma na onye atipu nya bụ nwatakịrị nke izizi ka nya bụ nwatakịrị ọ bụrụgori ọla dịpụtụ bifo ọ bịa n'ụlọ be ya ọga wee na-akpọwarịzi ama akwụkwọ m na ka ọ dị kịta na ọga na madan nọzikwa n'aka ndị uwe ojii ọ bụrụkwa so ụmụ nwoke na-eme nwekwa ụmụ nwaanyị sokwa eme ụmụ nwaanyị na-etitọrịkwa ụfọdụ ụmụ bọyị mana ịya ama ụmụ bọyị ọ na-adị ime ọ nwoke kafa bụ mana nke nwoke na-aka apụta ọsịsọ karịa nke nwaanyị efe adọzikwa na nke ikpeazụ ahụ onwekwa ebe efe nyere sị ka wetara ụnụ nọ nke na-afịa n'ihu akwụkwọ